Everyone on your didn't go in a tip or need. Maybe I didn't go to 1 5 years. Maria, dear son, naked. Never I haven't enjoyed Kitana on my Can I marry a Jupiter and Gracia or several one on your it didn't go in a tip or need. Maybe I didn't go to 1 5 years. Maria, dear son, naked. Never I enjoyed Kitana on my Can I marry? Jupiter and Gracia, several one on the other. It didn't go in a table. Maybe I didn't go to 1 5 years. Maria, dear, so naked. The marriage judge, Carabina. Fine, I got no look. I will quite now. Oh, now moving. What I know. I am my bow. Virgin Maria, come on. Can I Maria, Jupiter and Gracia, or several one on your way? It didn't go in a table. Maybe I didn't go to 1 5 years. Maria, dear son, the veranda naked to the veranda giant. I go back with my no come here, it's okay. I'm yes, weather no, Kevin Agazi. And my no guy. No cool. Kazu call. Emana, Nanglican Nagabu. IGBO MOVIE Nage, and I'm again knock up Canana go come on Kimbe. Chukuna binigu sinaka gimemu mwezi bonche yale ya mata nkebwe eziokwu kemgbanwa adịjim na efak o makano ihe na achodewe igwa gị bụ efak ịnọnya tinu ulu beginning tinye ya ka iwe nwe ike emekwa ihe chukwuchu mana chero mana ebukwa m n'uche nọ otu anụ nwa ngwa gị na adịjim na efak ma bụ ana m agazi Anglican otu anụ nwa ijiri m ozi ọma nsoro gị jee na ọgbakọ unu na-abịa nwere ọsọ oke unu na ị ga-agbabi ilu na m ga-agbanwe elu na ụdị na Anglican abụ ọzọ ụka maka ngwazi anụ gị efu Anglican efu Catholic efu Pentecostal ofu chukwu anụ onye n'igwe ka ha ncha niile na-efe ihe chukwu na-achọkwa bụ obi onye ji ekpere ya ọbọkwa ka ị na-aga achọkwa ime ụka ị na-aga obi anyị ji ekpere Chineke ị na-emekwa ihe ọ chọọ ka ị bụ ụdị ndị a na-aga ha gaa ụka ka ọ bụ na a na-aga ụka ha ma mme ihe chukwu ndụmọdụ na-edewe gị bụ efe aka anyị si ịnọ na ya iwere obi gị niile na-eme ihe ọbụla ịma n'ime Chineke nna obi adị ya mma maka na ọ nwekwa n'ike ọ bụrụ na ihe chukwu ji wee mee ka ị nọ na Anglican bụ ọ mago na ị nọ na Anglican isi na ya bee alaeze dịka ntu o si mee nọ na Catholic o nwere ike ọ mago na Catholic anọ wee eduba m na alaeze ọ dịkwa ndị ọzọ na-agazikwa Pentecost ọ dị mma na nsogbu adịrọ o ihe m na-agwadebe gị bụ tie obi gị niile okwukwe gị niile ịmara ihe ọbụla ịma na chukwu na-achọ na-eme ya nsogbu adịrọ o nwere ọgbakọ ndị efe aka anyị na-eme ebe aka nna aga o nsogbu adịrị ya ihe ọ bụla Amarachi onye isi mebiri bidoro ya izikwuo nwoke ezi na-akụzizi ndị sozi ya n'azụ na wa onye nkụzi kụwa sileti ihe ọsụzi ụmụ akwụkwọ ha ma nwụ ndị ka kebukwa iyi uwe nwoke
ndị nwasị ha na-eso ụzọ ụkwụ Mary enwere mgbe Mary yiri uwe nwoke ya ka agwụkwa m ike mụ ọtazikwa isi ụka ụnụ n'aka agbakakwa ụlọ imepe ọnụ gị asị m na ikwetego mma eme gị obi ụtọ ifunuru ejikwa na igbo agwụ ya onye ọcha aga m eme gị bụrụ onye na-enwe aṅụrị oge niile oke ka anyị bidogoro ebe a ọkwa ịma tit ACF ANC Easter duty ụtụ niile a na-atụ n'ụlọ ụka meje kachapụ afa gị na ya ọmụ abụ katkist kwa m na-edekọ ya ihe na-atụzi ya mma emekwu gị ya na-echekwuzi enye onyinye eziokwu ịma na ebu katkist wee na-amụ ya aka n'ọmụ mpịampe ya nne ka isi ekwuzi ụdị ya kwa ị na-agụ akwụkwọ nsọ enwe ebe ede na katkist ahịa chụ nwaanyị ndị ede na ha ya chụ nwaanyị ha ya nnukwu nwaanyị bụ ndị fada ifunugo m ebe yi akwa ọcha adị m eyi nke na-acha ọcha ndị na-eyi nke ọcha bụ ndị fada ete ha mmanụ kwete m ikwetere ana m obi ụtọ abụrụ nke gị otu a ka isi apụ nekwa anyị ka m gwa gị ihe ahụ na gị kpa ahụkwa na nwa kwuo onye nne ya n'ọnụ onye ọzọ legodo nwa ahụ na-agwụ okwu m na hapụ m ibe gị kwụọ 1000 na tit ya akwụ 5000 ma agwazi gị na ọmụ bụ katkist legodo nwa nchọ inye aka na ndụ ebe onye si nụkwa nke na-eme echekwa nnenu bie na-eme sins a sị na Chiamaka onye otu anyị tụtara ime mkpuke n'ụlọ nzukọ anya ọ mụgokwa na amụ anọkwa m mma bụ na ọkwa ifu ụlọ nzukọ anya ọ ga-apụla anyị n'ụlọ nzukọ anyị ọ ga-apụla anyị ọ na-agba amakọchakwa ọnụ anyị bịara n'ụlọ nzukọ anyị sị nwe nyere anyị efe pụwa ọ na-ewute m n'obi hinne ihe afara gwara ọ na-echu m ụla maka ọkwa m arahụla o nna ya ọkwa nke na-ekweghị gị lahụ ụla ọkwa nke ekweghị gị lahụ ụla ka m na-aghọtara ọhụ ihe gbudo onwe gị na a na-alụ ụlọ ụka ha nna anyị onwekwa ihe mma ihe eme maka ihe ahụ sọsọ ihe anyị emedebe bụ ndị ibe anyị fabuni akpa simenti a na-atụ anyị ebulu nke anyị sofa apụ ọfụ ịtụ ego nke fanụ anyị ebulu ewere ego nke anyị sofa anyị lụọ anyị atụọ natabala onwe anyị makwa m ife ị na-akọwa nke bụ na ole kpọrọ gị alarụ a biko na mmadụ anyị egbukwa fathers na ndị nwe na-ebute simenti
ma ego a na-atụta atụta enweghị ihe o zuru ọzụghọ. Ana m eche na ihe m ga-eme bụ anaghị adị nga n'otu mpempe ana nje were ya ele anya were ego ya wejere ya fada ka fada tinye ya n'ọrụ ka arụpụta ụlọ akwụkwọ anụ. Ụlọ akwụkwọ a dị mkpa ihe nne arụpụta ya ụmụ anyị na-eje akwụkwọ nga ahụ agụ ha akwụkwọ bụrụ na nnekwu mmadụ. Ị nekwara onwe gị anya n'ọnụ nna anyị nya ofu ana anyị nwere anyị ji soro ibe anyị wee na-eko n'obodo a ka isi na ihe eme gịnị na ihe eje lee ka ị wee jee nye fada maka ụlọ akwụkwọ adị n'ọra wee nwelụ nna anyị esokwa gị nke anyị emekwa. Gakwa ntị ana bụ ana nna m hapụrụ m. Nna m hapụrụ m ofu ana enwekwara m ikike ile anya bụ ana were ego ya nye ya ndị ụka eti ya n'ọrụ rụpụta ụlọ akwụkwọ akwụkwọ ụlọ akwụkwọ ya ọ dị ya mkpa anyị soro nwere ya ụmụaka ya erite erere na ya ha ya erite uru ụmụ anyị jee akwụkwọ nke ahụ agụta ihe ọfụma bụrụ ezigbo mmadụ echi. Nna anyị nya ịnụbeghị asụsụ a na-asị na nke anyị bụ nke anyị nke m bụ nke m. Nna anyị ọkwa ife adị n'ọra nwelụ na-akwatụ gị n'oche ekwetekwa m nkweta nke ile ana ahụ ekweta edo ofu mkpụrụ ana ka ị chọọ ilezi anya wee nye ndị ụlọ akwụkwọ ndị na-alụ ụlọ akwụkwọ ndị ụka ha lụsịzi ụlọ akwụkwọ kedu nke ị ya hapụrụ nwa gị nwoke ọkwa nke nwa ji ọnụ gị na kịta kwuo na nna gị rapụrụ gị one ka ị ga-arapụrụ nwa gị hapụchara nwatakịrị Chukwu ya gọzie Chukwu ya gọzie nsogbu adịrọ nna anyị ife dịke nwa imenụ mee nke a gbasa adụm ejiri anya afụ ọnụ ya. Nna ya nọkwalị ya na Portugal ya. Papa onye na-asa onye na-ebute simenti. Bịa nwa m ịnwụzi ogwu n'aka. Daalụ nwa m ịbịagori. Efere ya nke abụọ oke simenti nke n'izu ụka ka m buji ya n'ụlọ ka m buji ya ka m were chirata ka nje a na-abịa nwa m ga-eji esi aja a na-abịakwa nwekwa m ga-esi eje ya nneka ka nje n'ụlọ ụka. Nne lapụkwanụ ndị ụlọ ụka ọkwanụ nke nsoro eje hapụ ndị ụlọ ụka afara na onwe ya aghọtakwanụ ị na-anụ maka ka ihe aka nke wes ka rapụ ụgbọ anyị ka anyị bịakwa ebe a ọnụ anyị si na ọrụ nọrọ dọrọ gị mma na-arụ aghọtara m ihe igwe mana bụ onye isi mmeri ligi gịnị wee mezikwa anụ nne lapụ ịbụ onye isi ndị mmeri ligi bụ onye isi ndị region of Meri ha ncha bụ ofe ihe ahụ hapụ ihe ahụ ịbụzi n'ụka n'isi ka gị nwe ọ bụkwanụ gị nwe mụ na gị nwere ụka anyị gatụkwana anyị lapụ ndị ọzọ ha agatụ hapụ ihe ahụ onye ya mụ na gị nọkwa na ọ dịkwa mma na-alụ ọ na ọ dịrọ gị mma ahụcha nke m nọọ wee sị ọ bara ọrụ mụ na nwe ozi onye ọ ya bara mmanya nke ejiri ọkwa ka eweta ọzọ lapụ nke ndị ụka fada na onwe ya aghọtakwanụ ọ ya aghọtakwanụ ṅụba mmanya nke a ya ezukwa mmanya ebe ọ bụ na ebe a na-akpọziri ụzọ ṅụọ mmanya erugo anyị nwechara ka anyị naba ama Imo bịa nwata bịa ego
Udoka, Kevin, I have some mine and Niger adoration on him. What's here now? Half of you, but what's around my yard? Nabia, but what's on one body? Nabia, oh, Nabia. Ha! Kanon manon pampa mo tumpanyen wan ama mi ha na lo ma bwanum guy happy na ha ma yo hama no wen ha ma wan ne manon kiti na today imekwa nyambo hai ana ma jakasin ana ma ajokasin njange nwa ibi Nadia, oh. No, so I'm there, but I go for a copestin. No, one Nagafe, they can see where they can be a can for Mano, they go. Come one again, one, you malo, they cheap and one on the kite. I'm going to feel good, I can't have the guy in it, I cannot office in no can. Jelubia, without one letter, there's some only sending up one wet to pay or weapon on a winning sending the north way, and I honey, men are on our tail top. Never name it if you know can go out.
Mama ro de kwa. It's na ho de go. Mama ro de. O ta kwa ni size me gwani a. Mama aro de. Maro de kwa. Yes, mama. Ada Chukwu. Imani banyangu tutu ive neve je ne magi masalaro keskun maki yangu agi no ka bosia na ihe ikwukwana ihe igwakwana m onwekwana ka ọ dị echekiti agwa atụnechekwana nụ m ya wefu na ndị mmadụ nwekwanụ ka ha esikwu maka ya banye nya bụ ihe nke na-ewutekarịcha mgbe ọ pụta na fada anyị malụzie ka ihe ọ ga-akọ ka ihe ya bụcha ndị mmadụ ihe a ga-agwa anyị waka njukenego ongi ejekọrọ fada ka ọmụnwa ejekọrọ fada na-enwe ihe jikọrọ anyị ọ bụ ma nke fada hapịa na eji m fada n'aka ịmakwa ụbọchị a gara aga ka mama Nkechi nke onyeisi ndị CWO bụ agba nni wee butere fada fa wee gbago elu ịma na ha nọrọ awa 4 n'elu nnọọ ka mma mgbe nwaanyị a ga-eji gafe ngwa ka njụọ gị gịnị ka ọ dị ka ha na-eme oke si hapụbazi ya ọ bụgodị na o nwere ihe ha na-eme na akpa ha ebe ahụ mana nke a bụ ihe gbasara anyị na kweta n'unu ngwa ka ngwa gị ọzọ ịma ikwetara ana kịta ọkwefu m ụtụ AMC ma nke ihe Easter duty ụmụ ụtụ niile a mme ewepụsị gị ha ncha ọ bụrụkwa sọsọ nke gị ọ bụrụkwa na mme ewepụ sọ nke gị ọkwa mwepụ nke gị mwepụ nke ndị bụ unu niile ụtụ ọbụla a na-atụ n'ụlọ ụka mara na ọkwa m bụ katikist ọkwa m na-ede ewepụchago m ha ncha jide otu ahụ ọmalịcha mkwa ọzọ amụghị atọ mụgo Aku ofu onye na CW ozugbo mmadụ na maka ịtọ mụnwa nwa m mba ọkọ mụọrụ m ya nna m ka ọ bụrụ ezi oche azụ ka a ga-enye m ka ọ bụrụ oche azụ ka a ga-enye m mba a ga-ewepụ tụnye mba ọkụ ụwa malụzi ihe mere ka ọ mụọ m nwa n'ụlọ maka gị ụmụkwa nke a ọ ga-ewepụta dịka oche azụ mụnwa mmadụ ka m ụwa niile maara o jide ego banyechasịka apụtazi a na-asị m ndụ tụnena mmiri ọ gaghị ekwekwe m a ga-ewepụ ihe a ga-ewepụ nwanne echi na ya bịa ka anyị jeka ewepụ ihe a nwanne echi na nke m abụghị mbụ ọ bụghị ịbụọ nke ọzọ mere nke onye nwanne echi nke a ka eje wepụ nwa ọ bụ nwoke ọ bụ nwa chọọ dị m si wepụ ifere agaghị adị ma ọ gaghị adịele nwa m onye isi otu mmeri ya pụtazie mụnwa financial secretary na CWO nwa m ga-abịa bịa
ekwu ngwụrụ ọnụ ya nna ikeke n'ifo keke n'ifo ka ife menụ ọ gịnị ime kemgbe iji bata nnọọ ịtọ na nhichala onye ya ekwuru ngwụrụ ọnụ ya kedu ihe dị ihe anụnwa ka ihe na-emenụ kemgbe ka ị nọ nnọọ na-ehichali nnọọ ka ife menụ Papa. Kedu ife ọ? isi apụta Gịnị mere? Ebenebe. Ụlọ akwụkwọ alụ n'ụlọ ụka anyị ha si na otu tam n'ime ya bụ puku narị naira 320 maka otu tam. Nke kacha njọ bụ na n'ihi akwụkwọ tam na-ata akwụkwọdo ya ọnụ pụtara narị naira 90, puku narị naira 960. Na onye ọbụla na-emere one ahụ ama ngụ n'ụlọ akwụkwọ ahụ. Ewo. Chineke ikpe eze ntọ mbụ na mbụ anyị niile nụ ikpe eze ntọ ya bụrụ na ọ bụzi n'ụlọ akwụkwọ ndị na-enweghị ego nụ ego anyị efuo nụ n'ọhịa nna ya bụrụ na ụlọ akwụkwọ abụghị maka ụmụ ogbenye. ị ma na nke kacha ewute m bụ na ejere m fada na-abụchi na-efu n'ụtụtụ ka vam na-eru n'ụlọ ụka na-eche ma ọ bụ ozigo mmadụ ka a bịa kpọọ m mana ejere na fada na ya enwe mfụ kati ọkwarụ katikisi bụ onye si m na ụlọ akwụkwọ abụzi ụlọ akwụkwọ ndị ogbenye na ụlọ akwụkwọ ndị ji ego ụlọ akwụkwọ ndị ogbenye. Kati mepere ọnụ obu n'isi wee si gị n'ụlọ akwụkwọ mụ na gị na ndị ogbenye nọ n'obodo a so wee tụọ ego wee kwụọ ka kati wee mekwa ọnụ ya si na ọ bụrụ ụlọ akwụkwọ ndị na-ejiri ego. Asị m katikisi kedu fada kpọrọ m fada ọ sị na fada anaghị anụ ya fada achọzi ka mụ na ya amigo ha chọchọrọchọ ikpe eze ntọ ofu mpekere na nwere nga erere ya wuru ego nye na ya dị mma ya dịkwu ya rụọ ọrụ ọkwa agwa nga agwa ọkwa nsị ka anyị jiri achọ m ịkọ m ọnụ ebe achọkwa m ịta ụta atara m ụta ka ị na-atara m na-ata m ụta ị na-ekwu ịgafere osimiri Naija ibure bịafụ nke ụmụ ogbenye na-ata ahụfụ fada eburu ụgbọala ka ọ na-agba na fada nke ha na-agba ụgbọelu ka ha na-agba nna anyị hapụkere ndị ụgbọelu anọ ka anyị kwuo nke dị anyị n'ọbụ ọkpa ị na-akọ nke ndị na-asị ka hapụ ha ọha nwanyere ihe na-esinụ ndị ahụ bụ ha nyere ihe na-esinụ maka nwa oke nọ n'ime ụlọ gwara nke nọ n'ahịa na-azụ ndịda ngịga ọ were bata ọ bụrụ na ọ bụ ihe ndị ahụ na-eme fada ya amụta ụdị ya maka ama na fada ya dị ezigbo mmadụ onye amụta ụdị ya mana ndị nke anụnwa ichekwa efu ha anaghị agba ụgbọelu ma ị na-anya efu ndị na-akpụ ọhụụ ana ndị na-eji ike na were na-eje n'anya bụ n'ụka ndị ya kpa mkpa akwụ kpa mkpa akị kpa mkpa ji kpa mkpa ede ghọọ ube ghọọ ọka ghọọ aka oyibo mee ihe niile ele ya n'anya ka eje kwuo otu ụzọ n'ụzọ iri akwụchakwa ya anaghị akpa na nwoke were rụọ na akwụ na akwa rụra bụ nnekwu na akwụ ụmụ ogbenye ya lọ nrụ ije ogbenye ọ na-ata anya eyi ogbenye na-eje ga na ọmụ ihe na-eme ya n'isi Papa, mama, unu echegbuzi n'onwe unu. Ma ya gaa n'ụlọ akwụkwọ a ma ya gara na ya anyị abụrịrị mmadụ. Ụlọ akwụkwọ ndị ọzọ dịkwa anyị eje ebe a ma gụọ akwụkwọ ebe a bụrụkwa mmadụ echi niile. Ozugo mbụ na-ego anyị echiche gbuo m na-ego anyị nọ n'afụfụ anyị ihe niile afọ niile mmadụ tara tiri n'ọrụ a maka Amarachi nwanyị
azụrụ mberede ya maka Amarachi nwa chọrọ ihe chọọ ka eme ya. Enwekwa ihe ọzọ nchọ ka eme na bụ ka ewepụ nwa ka abara amụ anya amụ. Ọkụ ịmaala ọkwa m na CWO odebe ego ọkụ maka ese ebu n'ime elu anụzi iri edo taa ọsọ ya ata and ka ugwu ndị elu ka ugwu dịkwarụ ka ihe na-echeke tụnye ya atịnichekwa m ihe si mba ya ka nyesi ka ịbata ka ngwa gị ha ka emeghe ya nketa nke echi niile ma nje n'oche azụ a ma nje n'oche agaghị kedụ onye azụ hei cheke nye ife ọbụla bịapụtara nwoke bụ alụ ka ya kpalịa ife abụrụ bụ mgbe dapụtara mmadụ ma ya kpalịa alụ karịa ghara ime gbanị bujie ji anọrụzi a na bọba ike ji ọ datago bụ na ọ datago ụzọ ire a bụ ofu ya emenata anụgo m dịka nwoke ikpegolu m ọ dị ikpe ka ikpere m maka ọ dị mma otu obi ka ntụnye ọfụma ihe gwara m mgbasịa ya ha ga-eme onye sịrị na-ekwukwe bụ ka ebe a na-atụnetune chie na-eji ya na-efu ịmara nwa Chinefu anụgo m iri kwuru akwa ngwala m anụgo iri kwuru ọ ka tirizie m obodo agaghị eti ka ma ọlụkwa na ihe ka sọsọ m na-arụ na Amarachi onye ọzọ ama m ọnọdụ gị n'ụlọ ụka ama m ọnọdụ nke m nsị gị chelee anụgo m iri kwuru enwere ebe ekwuru okwu ọ bụghị okwu mmapụ obi anụgo m iri kwuru ka jiri nwayọọ ka ntị ọzọ bara anya sọ mụ na nwa anyị n'ụlọ ọnwa bido akwa nọ ihe mmadụ na-eme ofu ndọrọ ndọrọ nnọọ dị n'ọchịchị ụlọ ụka ndị nke anụ na ndị nka ndị nke anụ na ndị nka ma ọ bụ ofu Chukwu aka na-ekpere akwa etinye m na nsogbu anụ n'inye kịta ọ bụkwa nna mma ọ bụrụ na obi na-agwa mmadụ ihe gboo agara mmadụ na-ebe azụ mma kwele na nwa ikorobịa anụ bịa na-esi ya bụ onye Anglịkan ka o duru nwa o nwerokwa ihe o mere m nna ya nọ na-abụrụ na eri ogologo mgbe ka m na-ahụta ya obi na-agwa m nọ nwunye nka ọ bụ wee nwee mmasị isi ka mụ na ya na-abụbiri dịka di na nwunye ichere nke ọma nwoke na-etofele ka eke email ajụbịa ka ndị be gị mail oge ifelu ome ife ichere dị mma enwego ka gị na ya si wee kpaa maka ya anyị akpagofe ife dịka ugboro na-abọ n'ịtọ ọ na-asị m ka ya bịa ka ya tụgharị ya uche ka ya chee eche ma njụkwa gị ajụjụ John onye nne dịka egwu abụ m onye aba n'obi nke be anyị aba ndị mụrụ gị famakwa na ịbịala ije ndị m ụmụ mmanụ na mụ bịa ọ bụrụ na uche aka m sọsọ maka na ọ na-aka mma a na-ama mma si n'ụlọ wepụwa n'ama maka na ife mere ndị Igbo anyị na-atụ inu si na ọ na-aka mma iji gwa onye anyarị okwu gị bido aka n'isi ka ịmalụ nke o kwere ekwe
male nke ọ jụrụ ajụ maka okwukwe dị n'isi mgbe ọbụla ọjụjụ dị n'isi mgbe ọbụla ọkwụ na okwu ikenye ka ikwuru ife a nna anyị ife ya mata anyị bụ ndị ụka anyị na-ejesi ụka ike anyị jiri ụka egwu na be m ị na-ejekwa ụka wow ezinụlọ anyị bụ ndị ụka mụ onwe nkwa na-eje ụka na-ejesi ụka ike kedu afọ fada nọ na parish unu? Ọ ụkọchukwu Michael. Ụkọchukwu Michael. Echiri nke ọfụ ndị amanya ya? Mba, ọ ụkọchukwu ndị Anglican ndị Siena. Isi nọ nke anyị na-agbakọtazi isi nọ Anglican Siemens N9. akwa na ajụ wee libe na-ebute ya wee nwere ejikwa ese ọfụma wee bịaba be m. Nna anyị nke anyị na-ekwuzi etu ejula ese ọfụma wee bịaba be m. Nna anyị ajụrụ m ese na ọnya ka m ji wee bịabanụ maka na mma na unu bụ ndị na-akasi ụka ike dịka ezinụlọ anyị kwa. Gee ntị ajụ wee libe na-akpata ya n'anya ibe niile ikwuru bido n'eluigwe kpụọ ọgọdọ na ala nkete na-abụ enwere ibe jikọrọ mụnwa bụ fada na Anglican Siemens. Biko ịmala ebe were arụ chiri akwa gị doo ụkwụ gị na akpụkpọ ụkwụ gị. Kezi nke ị na-ekwuzi nsị gị doo ụkwụ na akpụkpọ ụkwụ gị. Emekwa na ị na-ekwu na-achị ọchị gị maka na-edo anya na be gị anwakwa na anwa mfu nwe gị ọzọ na be m iri ube dola alụchi. Nna ọkwụ nke ekwesịrị ka m kwuo angị ma ya bụrụzi ya nke ka fada nụ nke ọsọ gị. Kedu ihe ndị na-eji gị fada na nwa na mmụọ nsọ adọkwa m n'ihu n'ụlọ onye nwaanyị napụta ya Anglican ọgbọkwa na be m naba kachikwa ike ka aja afụna gị. ọ bụrụ na ya bụ nwa ikorobịa bịa n'oge ọka dị mma mana emetela oke etela azụ ife ka mkpa bụ gịnị? Kedu nkwekọrịta na mkpebi gị na ndị otu gị? Ọna o doro m anya na ofu Chukwu ka na-ekpere ma m kweta ka ihe a mee iwu nọ na ya eribido m. Kedu anya a ga-eji na-afụtazi m nwa n'ụlọ ụka? Kedu ihe anya ga-eji na-afụ ezinụlọ m niile n'ụlọ ụka? Ana m eje nzukọ bishọp, ana m eje nzukọ ndị nna niile na dayọsis niile. Amakpụrụ m ama dịka onye okwu a na-ada ụda n'ụlọ ụka. Anyị na-akwado bụbụ ije fụ popu wee sokwu m ndị jekọrọ m n'afọ ndị Katọlik. Nwunye m bụ onye isi ụmụ nwaanyị bụ ode akwụkwọ. Oke niile na-eke n'ụlọ ụka mụ na ndị be m n'ọgbadị nwa m nwaanyị bịapụrụ onye isi ndị merili gị wee dee m nsi evi n'iru. Aka anyị gbana aka ekpe amabana enwere ebe ọzọ a ga-eme ya ifela eme.
mgbe egwu na-atụkwa m ihe nwa nna eji ime jụọ na mma nwụ na ya. Egwu gịnị? Egwu gịnị? Nkwe isi ndị CWO ọkụ nwanne onye aka meli o ji emepụ nke nwunye ọcha nke sekretrị ọkwa nke 2 months ago ọ bụ nke m ịchọka ime oche azụ mma nnọkwa n'oche azụ onye isi dị ka m echi na asị na nnọzi n'oche azụ mba bịaka ejem ihe biko egwu pipie ma m ga-ejekwa na ihe m na-ekwu bụkwa na ịnọ na oche azụ ka ị chọrọ ka nne uje nọdị onye nọ n'oche azụ ka ị chọrọ nne gị ka jee biko ka jee bifọ mgbada a na-amụ ihe na-eme mana olili n'ụlọ mana iwepụrụ karịa na ịmụrụ ya mụ ọ ka na-akpọzi m nne n'ugwu m niile n'isi m niile n'ụlọ ụka ka anyị ewepụ ya ngwa onweghị ike mee obi ya sie ike ama ebe m na-eje ama bụ onye ahụ ọ dị mbe eme onye na-achọwa obi ma ndị jee n'azụ jee n'oche azụ onye isi mmeri gị ịpụtazi nje n'azụ ma iburu ime ọrụ m nwa n'ụlọ onye si pụgodi na-ezigi ihe ndị mmadụ na-ekwu pụgodi ebe ọ bụla ị gara chụpụ anyị si anyị na onye isi anyị nwe obi wee wepụ nwa onye isi ngịwa na-akụziri anyị ka anyị esi mee ka nna anyị dị azụ onye isi wee nwa obi wepụ mmadụ ibe gị onye isi ya nwụ ime ọjọọ kakwa ọkwa nke iwepụ nwa nwụ ọ bụkwa ime ka ewepụ ya o nwere ya eme ụwa ka emeta ya onye iwepụ ya ọ ka njọ ọ bụkwa na ịmụ ịkala iwepụ ya maka nwa bụkwa onyinye Chukwu mana omego na-eme bụ na omego ọ nweghị ọzọ anyị ma ihe eme mana nsogbu adịghị ihe abịa m ka anyị naba na onye isi anyị enwe obi wee wepụ mmadụ ibi ya wee wepụ nwa onye bịa nkọta n'ụlọ ka o si dị ana m echekwanụ na ndị ụka na ha metara ya na ka anyị siri taa afụfụ kwọchaa aka tiere ọkụkọ akị gbarasịzi aka na kpuru karabat warụba na ọ na-akwọrụchara ndị a anyị ma bụrụzie ndị achụfụsịrị achụfụsị anyị ma isi ya n'ọhịa na ndị butesịrị otu akpa simenti na ndị butere akpa na ụmụ ihe ndị kpotere aja ma ndị kutere mmiri ndị chutere mmiri ejiri rụọ ya bụ ụlọ ma ndị wetara nke ha wetara ndị rere ụkwa ndị rere ube ndị rụrụ akwụ lekọcha agha aka na-eriri lekọcha ihe niile ha nwere ka ọ bụrụ na ụlọ akwụkwọ a na-arụrụ ya arụ ụkwọtụ mpepe a na m nwere ka ndị ntụtụrụ ya gbazie aka na abụ nnụ na-eri emeta ahịa ụlọ akwụkwọ ụmụzi ụmụ anyị jegburu nyaba akwụkwọ ụmụ anyị niile nwa nke jere akwụkwọ n'ụlọ akwụkwọ maka egwu etiri ya dakwụ n'ụlọ akwụkwọ ọka nkụ na ọka ahụ ụmụ onye nwere ya nụ arụchazie ụlọ akwụkwọ chinye aka elu ndị na-agụzi akwụkwọ abụrụ ndị mba ndị nwụsịrị ego ọkwanye ya dị ihe na otu nwoke gụrụ n'egwu egwu si na nwa ogbenye nwere ọlụ okwu maka na o nwere ego ọ bụ na o nwere ego okwu ọbụla o kwuru ga-abụ eziokwu arịegbuo m ogbenye nta ọrụ anyị arụcha ndị ọzọ a na-agụ otu ogbenye anyị arụbụ na akwụkwọ rụcha ụmụ anyị niile nwozi ndị na-eje akwụkwọ maka na anya ya akwụkwọ ya bụ ụgwọ
Chukwu ọ daghị ka ụta dụrụ ka ọ dụrụ ndị ụka ọ bụ amaghị ihe nke anyị ka ọ bụ obi ọjọọ ndị ụka ka anyị na-arịa. Chukwu abịa ma Papa, Inugo ihe niile ngwa gị n'ime ụlọ. Ihe kasị mkpakịta ị ga-eme bụ ịgba mbọ fụ na enyi nna gị tupu izu ụka atọ aga. O nwere nna ọzọ nke nọ n'ime ụlọ a na-abụrụ gị. Ọ nke bụzi nna. Ya mere gbaa mbọ ọfụma otu ị nwere ike ime. Ọ bụ na imere otu anyị ma na fada anyị abịa. Ọ bụ na fada abịarọ ndị ụka niile anyị abịakwu. Mgbe ndị ụka abịara ọmụnwa na onwe m dịka katkis mma m bịakwuru. Ya bụ ịmara ihe ị ga-eme ka e wee nie ya ime o. Ọ dị mma, anụgo m ife ikwu. Kama na nke kachasị nke ka ewute m na nna m onwere ego ọ tọwụ n'ụlọ a. Chechi 1 naira adịlọ n'ụlọ a. Mana nsogbu adịlọ. Mma amụ ife m ga-eme. Ga-amụ ife m ga-eme. Anụgo m ihe ikwu.
ihe kacha mkpa ibe ikwu ugbu dịka bụ ihe ị ga-eme ị mara anya bụ ihe ị ga-eme ka e wee kwa nna gị tupu izu ụka 3 mee ya mee ya maka na nna gị bụ onye ama ama na-ejeta ụka ọfụma n'obodo a o kwesịrị ka ndị ụka kwa ya ọfụma ọ bụrụ ozu a ga-ahapụ ndị obodo gị na ndị obodo na-abịakwaba nna ngwa ka ngaba biko o nwere ezigbo ihe dị mkpa m chọrọ ịyọ gị ama m ka ị ga-enyere m aka biko nne m na-achọ ibegbu onwe ya akwa kamgbe nna m nwụsịrị ọ kwere akwụsị ibe akwa ị ga-eyi etu wee kwa nna m ego ka nkụ ọ mara ebe anyị ebido 1,000 naira dị ebe a ya bụ m ga-abịa fụ gị n'Ọnịcha ka ị wee nye m ya nke ahụ abụrụ nsogbu m ga-abịa fụ gị ngwanụ daalụ o nne biko Chukwu gọziere m ya nwoke ị na-ekwudo okwu ya ọ nwanne nna gị ka ọ nwanne nne gị hapụgodo ihe nwanne nne ma nwanne nna anụ nwanne ihe ị ga-amata kịta bụ na nwoke a bụ ezigbo mmadụ ọ gụtakwa ihe ị ga-ama kịta ahụ nwoke ya ọzọ nche na m ga-agwa gị asịkwa m na anyị na-ese o mesịa ngwatọpụzie gị o mesịa nkọwalụ gị maka ya ọfụma mana kịta nke a bụ ihe m ga-agwadebe gị maka mmadụ ka ọ wụ na mkpụrụ ụzọ ka ịtọ ka m meweta 1,000 ka m wee kwa nna m na ọ na m emelie ndị ụka ha ma mbịa nke na-ewute m nke na-eli m n'afọ na nna m o nwere ego ọ dịrị ekwe n'ofu a na nwaanyị nwe owere a na jee nye ndị ụka kịta otigo m na mgbagharị m jesa gbagharịwa ọnwụgo na ọmụọzibe a na-ekwu na-agbakeriri ya na-agbaga mgbada ka wee nlụta na ego kwanị nna m ka m zuo n'ike ka ụdị mkpụgharị dị ife hei Chineke nna nyere m aka hei Chineke nyere m aka n'afọ nke ka m nweta na ego kwanị nna m ka m zuo n'ike ka mkpụrụ obi zuo ike na ndokwa
Inyere m aka n'akwamozu nna m. O nwere ego ọbụla anyị debe. Ndị ụka nyere anyị naanị izu ụka na-atọ iji wee kwa nna m. Na ọ bụrụ na ya ewetara ego anyị eji wee kwa ya, gbaghalịa weta ego ya eji wee kwa nna m. Na ha ama nsoro anyị wee bịa kwa ya, biko nyere m aka. O biko. Ndị nna m bụ onye na-agasikwa ụka ike. Ihe niile a na-eme n'ụlọ ụka nna m so wee na-eme ya. O nwere nke ọ dị n'ọnwa ọnụ na ndị ụka ama mbịakwa ya, biko nyere m aka. O ya menụ bụ nne, anụgo m ihe ikwu. Ọ dịkwanụ mkpa na-eme ngwa ngwa ka akwa nna gị. Ana dịka isi kọwalụ m na nna gị bụ onye kalụ ụka nke ọma. Ọ dịkwanụ mkpa na ndị isi ụka na ndị ụka niile bịakwenyela ya ugwu ikpeazụ. Maka njụkọ eli gị dịka ego one ka a na-atụ anya ihe a. Ihe niile agbakọtara n'ịkwa nna m pụtara otu nde naira. Mana onu ọbụla iwere ihe nụ ma ọ nwere nụ nke ndebe wee bịakwutebe gị, ọ bụ na ọ nwere nke gị anya mmanụ bịakwutebe nụ gị, biko o nyere m aka. Otu nde naira abụrụkwa ebele ego, mana m ga-eme ọ n'ike kwe m. Mana o nwere chọọ ime ka ị malụ dịka ndị be anyị kwu na aka nri kwa aka ekpe akwa aka nri. So na ihe m na-eme ka ị malụ bụ na anyị ga-aba n'ime ụlọ, anyị baa n'ime ụlọ pụta ya wee nwee ike wee mee sọm wee meelụ gị ife. Ọ bụ ma nna gị a ga-akwa nna gị kpachapụ ya ọfụma ka anyị baa n'ime ezigbo nwaanyị, anyị baa n'ime nụ. Ọ na-echọzi ka akwa nna gị? Achọrọ m ka akwa nna mana ọ bụ ezi n'ụdị a. Maka ezi anyị banụ n'ime nụ. Anyị banụ n'ime nụ. Ọ bụrụ n'ụdị a biko. Jos, anyị banụ n'ime o nne nwaanyị ọma. O nwaanyị ọma bịa n'ụlọ. O gbapie o nne. Ihe anyị na-ati ime abụ ụkwụ obi m. Hapụsị ya o nwaanyị ọma. Ọ ya adịchasị ma ọ bụ ma nna gị ụmụ na-aga akwadebe nna gị. O
Ogeduga n'eziokwu achọrọ m ego ka m wee mee ife gbasara ife kwesịrị na m ga-eme akwamozu nna m atụ igo n'ọkpa enwere sọsọ mkpụrụ ụbọchị 10 n'inweta 1 nde ga-eji wee kwa ozu a ịma na ịbụ nwoke ama ama n'obodo na-emesi ife ike agbagharịgo m jele eje nwere ife mmadụ ga-eji nwere eme wee na-asị biko ka inyere m aka ka m soro banye n'otu gị a ọ bụrụ na ọ na-egbe nwa ka ha gbata ya ka m mee ife dịrị m maka na ọnwakwa na ndị ụka si na mụ na m emere ihe na ọnwakwa ife a na-eme si ka wee sị ka inyere m aka biko nwanne m ihe eme nwoke ife dị na ya nwekwa obi ịma ya ọrụ anyị na-arụ anyị alụ ka ọrụ ụmụazị. Enwere m obi si m ike nsogbu adịrọ o nwere ife na-emenụ onwe ọrụ anyị aga n'izu ụka na-abịanụ n'Ọnịcha anụ na ndị uwe ojii ndị a na-ebu egbe na fajuo ebe ọbụla n'Ọnịcha ndị nche ndị na-echekwa obodo ndị a na-ebu egbe ezigbo egbe juru ebe niile maka ndị a na-ama m na fama mbụ ọgbata ufe dịla anyị. Ọ dị ka ị mara afa m ọmụ abụ Eduga. O nwere ife na-eme ndị a na-alụrụ ọrụ oge irefa anyị nwa pụta nke anyị na-alụ nke anyị. O nwere ife na-eme ọmụnwa obodo ịghọtago ọmụnwa obodo a o nwere ife gbasara anyị nwa ebe a o nwere ife na-eme gbasara kema ya ga-enye malt kedu ya ana m ya ga weta ya ọdụmma ife ọbụla ịchọ ka mmele so unapiga hivi ndani Omo fifi gẹ̀mẹ̀. Ife nchọka ime alụ mbụ inye m obi nwee nyekwa nke. Inye ana m obi nwee nyekwa nke. N'ife ọbụla ịchọ enwesịrị m ga-aba ebe dị iche iche enwekwu m mmadụ malụkwuo mmadụ n'ụdịdị ọbụla inye m obi wee kekọnọ maka ego ikwere m na nkwa ị ga-enye m maka akwamozu nna m. I nwere nso awụ m ego enwe m ego akpatago m ego iligoro n'elu ego m ịda enwe m ego mana nwe ofufe fọrọ ofufe fọrọ na mụ na ya edina n'abalị ya chifu ụtụtụ ruo ife ọbụla ego na ọbụla ịkwara afa
ime ana m ka iko na ọbụla na-echo chifora na koro mana ọ bụrụ na ihe a ka m na gị kwuru mgbe m na-abịa na ọ bụrụ na isi kalị ọ bụrụ na isi wee gwa m na bụrụ ebe ka gị bịa m nọ mbịa ozugbo iwere anyị ma ọ bụrụ na ọ na-aka m na gị si kwuo mgbe m na-adị ekwusi ife niile ekwusi atụkwala m n'anya adị ekwusi ife niile ekwusi ụtụtụ ego na ọbụla ịchọ imeri onye na onwe iso Mas isso está pode ouvir, o outro isso está pode colocar. Pode dizer não. Onya? Ehi ya man nan. Nna. Okomoto nwunne ere di ha. Awo ya. Mụ na gị ga-ekwu ka Mama. Nna. Dian. Oh, nna. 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 Ihe nke a gwụkwara gwụ. Oh. Hey. Anya go moto. Ene chakokwara m ya. Wee nene mara ihe ọdụm ya. Aga m enye unu $30,000 na moto. $30,000. Gbam. Hey. Oga. Nna yuko ị na-ego igwe? Nna yuko igwe dịkwa na agbata na abụ. Alikiri je ka ị na-ego ka akpakara jingom. Hey. Mbakwa mmelekwa. Ị mara abụ m ezigbo mmadụ. Mmeledo. Afụkwana m etu ọ dị. Ama m ihe mere ihe mere bụ na dịka ezigbo mmadụ mbụ.
aga m etinyekwu na ego ka nya bụ ihe wee bara unu uru. Aga m ego 40,000. Ogai, nyegodo m key, nye m key, godo m key. Nye m key, key moto, nye m. Asị gị nye m key moto a, nye m ya, deme. Isi nọ N$40,000. Ezigbo agbagide ego. Bụla agbagide ego gaa na bana mmele. Ị bịara igo alịkịrịja. Abakara dị ngo ma ihe ị bịara igo nụ. Ka m eji lesị ogbe moto ego na anyị na-ekwu ya. Ọ dị mma. Biko, nekwa anya. Ọkwanụ ka ọ dị uru nụ mma. Ka m ji wee kweruo oyi na. Ọ bụ ya, unu buru jebe mgbuko obosi. Ugwu Agba. Unu gaa Ugwu Agba, unu afụ ihe a na-ere mbere ekotoro. Unu afụ na ezigbo nnukwu agbagide ego ka m mkpere unu ihe. Nsogbu adịrọ. Mgbe anyị lụsịrị ọsọ n'Ugwu Agba. Mgbe anyị lụzi Ugwu Agba. Anyị amalụ ma mbekwu a na-abụ ya agba ele ka anyị elie n'ogwe. Ogai, jebe na maya ele. Mgbe anyị lụzie ya mama na-abọ mbe abụọ. Ịbịa mgbuka ifu ihe a na-ere mbere ekotoro. Na ndị mmadụ obi kpọkwa ndị mmadụ nkwu. Ihe obi kwe nwoke a kwe moto anụnwa bụ $40,000. Maka na ọfụ na o ji m na akpịlị. Anyị eji Ugwu Agba obosi. Anyị lụọ ebe a, anyị ghasasịa ya. Otu ọbụla eletara ya, anyị esi otu a weli etu a. Nnukwu obi ọjọọ. Ekele m unu Igbo ndị ọma na-ege ntị. Igbo mụrụ nze mụọ ọzọ. Nke a bụ akụkọ ụwa nke na-abịara unu n'elekere nke 2 nke ehihie a. Geenụ ntị n'akụkọ anyị jiri mere isiokwu. Ndị Ogidi ahọpụtara igwe ọhụrụ. Ndị uwe ojii anwụchigo ndị omekome jere oyi n'ụlọ akụ dị n'Ọnịcha. Ha gburu otu onye n'ime ndị omekome ahụ, onye aha ya bụ Kenechukwu Ikpeeze, mgbe ọ chọrọ iri mgbomgbo ọsọ. N'ụlọ nkwafu na oriri dị n'Ọnịcha ka a hụrụ ozu nwaada nke ebekọsịrị akụkụ ahụ ya dị mkpa. Na nnyocha, a chọpụtara na aha nwaada ahụ bụ Nnenna Ikpeeze. Mgbagezienụ ntị unu n'ụlọ akụkọ n'uju ya. Unu anwụ na ngwọ na nkwụ na-abịa. Daalụkwanụ. Aha m bụ Nwaada Arinze Chidimma. Mma onye a bụ ụkọchukwu a na-eje ekpere na nke ya. Ụkọchukwu nna. Na-ekwundo biko ọ kọsara m ife menụ. O nwere ya bụ onye agbabụla na-enwe aṅụrị. Mana asọ na-eme na-arụ onye ọzọ ọ dịka ọ n'isi. Biko ndo dibe kasie maka na ife ọbụla Chineke na-amara ada eme. Ọ sị anyị ebe na-akwa ka ndị na-enwere olileanya. Eziokwu na dị gị rapụ.
ebe ọ na-agba mbọ ka eso eme ụmụaka wee banụ ụmụaka wee baa uru n'ime ya ka o ji rapụ a na-agba mbọ onye agba ife afọ a na-ekwu nwa gị agbaba mbọ ka eso wee kwa nwoke oso ebe atụ ndụ ya nwa gị nwaanyị skutu arapụ eziokwu a sị na ọ na-abụ obe nkịta ofu okwu ya lacha eziokwu na emenu eme ana aka ga-edikwa ya si na amara Chineke so ndori nne biko dibe ihe Chineke na amara ya eme ndo agwakwa m ya eje n'Ọnịcha ka o jefu nwoke onwere ọmara onye ọ bụ ọkachie ntị jebe ogekwela ege m ntị nne ọkwa ịma mgbe mụ na mmadụ na-ekwu na ekwentị na esi m ị na-ajụ m afọ onye ahụ mụ na ya na-abụ na-ekwu na ị chọrọ ịma maka ya atụọkwa m mpụta n'ilu na-anụ ya ọ ya enwekwa m ezigbo iwe mana nne ọ na ịma ihe m kwesịrị ime eyiri gị ndị a na-ahapụta n'obodo ha anaghị akọsasị maka mmadụ amakwa m ihe m ji ekwu ya nsogbu adịrọ nne gwa m nwoke a afụtinubere m ya mbụ amarọ m ka ọ dị amarọ m ka ọ dị oji ka ọ dị ọcha o nwere ihe m na mma maka ya ebe m si matakwana ya bụ n'ekwentị anụ enwe ihe Facebook anyị ma ebe a ka m na na-abụ si wee mara m na-abụ na-akpa na-akpakọrịta ọfụma na-ekwu ọfụma mana ọ dịkwa m ka o ji ego cherukwa nwoke anyị na-ekwu okwe ị maara onye ahụ ọfụma amakwanụ m amarọ m i wee na-akwado ije jefe ya mana ekwesịrị m ka nje maka akwamozu nna m ịmara ndị ụka nyere anyị mkpụrụ ụbọchị 21 iji wee kwa nna m n'ime mkpụrụ ụbọchị 21 ahụ sọsọ mkpụrụ ụbọchị 7 bụ ife fọzila anyị iji wee kwa nna m were ego anyị ji were ife ọbụla were ebe anyị debere ego ife anyị na-eme mana nwoke akwa m nkwa na oge nye m ego ka nje efe ya ka mmakwa oge ya nụ m ka were wee kwa nna m mana ka m jụọ ọnụ ofu ajụjụ onye ị na-achọ ka ije jefu ịdịkwa chọọ na nwoke ahụ ezigbo mmadụ ka m ga-esi ma fụnubere m ya maka ihe na-eme n'obodo kịta na-atụzikwa m ụjọ ọnya ka m ji ajụrụ gị ma nwoke ọbụkwa ezigbo mmadụ ịhụrụ m ka m si mara mana kedu ihe agwakwanụ nne gị tupu ijebe ebe ị na-akwado akwa nke nne m abụ nsogbu mma agwa nne m na nna eje nzukọ ndị ụka ndị ntorobịa n'Ọnịcha ịma na nne m ihe ụka na-amasị ya ọfụma ma nna m nke nwụrụ anwụ ihe ụka igwe akwa na ị na-eje n'ụlọ ụka idebe ebe ị na-eje bata ngwa ya ịma na ọ ga-ekwenụ nne n'uche nke m ma agwakwa gị eje na mana ọ bụrụ na ikpebigo n'obi gị na ị chọrọ ije nsogbu adịrọ kama ijebe uche gị dịkwa ya ị na kịta na ihe m na-ekwu kpacharụkwa anya gị mekwa m anya ka m si agwa gị ị na-ejekwa anya dokwa gị anya sakwa gị ọ bụchakwa ihe ife mere na-emego dịka m kwuru na mbụ ịma na ife na-eme kịta anụnwa bụ mmadụ nwụzie kịta ụfọdụ na-eme na ụkọchukwu bịara ana ma onye isi nchụaja bịara anyị mana onye afọ ejebego n'igwe ọrịa ma na-enye ụzọ ụka ịtọ iji wee kwa nwoke ka ụmụaka na-abụji tie ndụfa ebe a na-agba mbọ ka enwee ike rịsọ na emezu iwu ndị ụka mana iwu ndị ụka abụrụ na iwu ndị n'igwe ihe anyị kwesịrị ime ebe ịgba ọsọ anyị mee ihe kwesịrị ime ka anyị nwee ike ka afọ anyị wee baa n'akwụkwọ nke ndụ mana ọ ife ahụ a na-ekwu ụmụaka kịta anụnwa ị ga-anọ n'ebe nchụaja na-ekwu okwuchukwu ụfọdụ ga-anọ n'azụ na-apị ekwentị fa ọ ga-anọ ebe a n'obodo dị iche iche Facebook ka bakbuk ọrụ onye ịmarọ ma onye ịma
ọrụ onye maka ihe ejekwu maka isebe aja obodo na afa ji ugwu efi ebe a na-achọ Facebook lọba wee tụ ndụ ya mana ọ nwere ife ome biko ife mee na-emego maka na akwụkwọ nsọ mee ka anyị mata na onye ọbụla na-atụkwasị Chineke anyị obi na dịka ugwu Zayọn nke na-apụ iwezụga n'ọnọdụ ya ịtụkwasị Chineke anyị obi a ị ga-anọdụ ka ugwu Zayọn na ndị ama ewezụga ya n'ọnọdụ gị o nwere ife ga-eme gị and ama na Chineke anyị nwee ebumnobi n'isi gị na ezinụlọ gị kpata ife dị otu a ji wee na-eme n'ezinụlọ be gị biko kasịla obi na-egbu oge ọ ga-amasịkwa nka ka anyị kpọkuo Chineke maka ọ si n'ime ọnọdụ niile anyị nye ya ekene sokwuolu anyị na-akpọku ya so ọ bụrụ na ọ ga-amasị m ka anyị kwubi okwu ka anyị gwa Chineke gwa ndị enyi gị okwu ka anyị kpere Chineke too ya n'ọbụ dike too ya n'onye nwe ibe zonye nwe ibe za too ya n'ọbụ dike too ya onye nwe ibe ze too ya n'ọbụ dike too ya onye nwe ibe ze. Nne m ukwu o nwere ike ọ na-agbagwoju gị anya ife anyị na-etoru Chineke n'ọnọdụ dị otu a anyị kwesịrị isi na-ebe akwa na-akwa ọsọ gwa dịka m kwuru na mbụ n'ọnọdụ niile anyị na-enye ya ekele ị nwere ike ikwetarụ n'ezie na tupu ọnọdụ a dị otu a Chineke anyị amarago ka anyị kpere Chineke onye nwe anyị ekele gị nna nke ndụ ebibi anyị asọpụrụ gị onye ezi omume enwe n'ezie n'ime ezi ọnọdụ ezinụlọ a na ị ga-enye nwe anyị ị ga-egosi afa gị onweghị karịrị gị ome Chineke dị nsọ nna nke ndụ ebibi gbarata n'isi ezinụlọ na Chineke dị nsọ ịbịakwa ụzọ ebe ụzọ na-adịghị onweghị ihe emechasị ọgbagwoju okike ibu Chineke anya mgbe ike gwụrụ dọkịta ka ị na-amalite mgbe onye ya na-adịghị ka ị na-amalite Chineke dị nsọ gbarata n'isi ezinụlọ a n'isi nna anyị